Odukokola no anoro yo nduku na bike awani tazu kan reko yejipu uku neje wana anya na ga wa no fulu wokenye no nu ewu amu no bu okwi na aso anya onyedu yeku enugie okwi na asa anya onye ga-ekwuye ọbụla igbo mmụọ adịrọ politikal. Ịgọ mmụọ bụ onye na-eme ọfụma ka a na-asị daalụ, na ife onye na-adịrọ eme ọfụma isi ya daalụ. Aida nọ njakịrị ka ị na-ama ọ ịpụ ijesa ile gị ịghọta enwe aja anị anyị adịghị eme ihe ịdị politikal. Ihe abụrụ about being political. This thing na ọga oke isi m na ọkwa ofu igbo asị gị na egbe belu ga-ebelu ndị ụka ekwe mụ belu, ndị ụka ekwe ndị ụka belu, ndị nwa bụ onye ụka ikwe onwe gị belu. Ifilu na alfu dị normal n'ụwa. You feel say suffering dey normal for this world. You feel say for accidents to happen dey normal for this world. Chi onye adịrọ n'izu ife ada akwadobe imie. Like as if ọjọọ mee gị, first thing everybody ma bụ na ajọ chi. Like ndị ụka ekwelọ mbelu maka na nenu gọọmenti so ọbụla nkwuoye ọbụla na ịghọta ndị ụka ekwelọ mbelu okenye nọsikwanụ na-ekwuli ya okwu ahụ ị na-asọ ọnụ maka ị na-adị politikal ka ọ bụ na egbe belu ugobelu ka onye ya ekwuye ka ugwu kọntọkam. Ndị ụka ekwela Africa belu, ụka religion ekwela Africa belu, mana the one wey concern my region na Christianity ekwela my region belu. The governor should be able to prevent bullshit from happening to the people of his state. The president should be able. Guy, do you know there are countries like Norway, like country where they operate, right? Apparently, I'm lucky also wedding na they look for na befa man agalum befa. Man, only able a nation is operating to like without corruption, without evil. Why can we not be like that? Why can we not hold our leaders to account? But makandioka. It seems na hakwem belo, hakwem the age now of it. Only this if they know born you into the elite, right? Only the 30 years na Nigeria, but only the 20 years na abroad. Na level of opportunity and availability of resources. Like no form of like the nation they very bad. The Africa, Congo, I dey kuzi maka Congo fana ifa na summa da wakude. I dey kuzi maka even Imo State ever. It's oboda adiromma guys, talk am. Oka ajoka, oka kwelom belo. Ndị ụka bụ dị ụka hapụ anụ ụka adịdebe ụka anaba hekwelom belo. They no gree me belo because I never even come outside my village for like months, like this now. Yeah. Or maybe a month, right? Like, but I never come out. But like, you understand? So me, I don't even interact with, but still, like, even if I come social media, they see painful shit where they happen for the country. I know like them. When I feel talk about them. You know, you come there, they talk political talk. You be organ more thought leader. You come, they talk political thoughts. Talk. Okay, we cannot bellow. It cannot.
it cannot they cannot co-live. They cannot. Ofuni they walo ofu. And so far, bro, Adinifeme Okoye Noka kwuo na mgbe nwanne nwoke chi fada ndị ụka si nne ya na nne ya bụ dibịa, ndị ụka si nne ya na ọya bụ debe na ọya abanye n'ụka fọ nwa ya tuchie fada. You know, all kita Adinife self na-eyi ma efe nne ya. Check am out on my social media. You go see am through my social media. In the even like dibịa na ọ na-alụ obi na befa n'ọka. Agwụ ụmụ emem ekene m agwụ ka ebu ana m ekene na agwụ bụ isi. Na-ekene obi niile dị n'ọka, na-ekenekwa obi nna m si wee bịa eri ọbụ obi n'ọka. Ana m ekene fa fụ mbọsị nwa eje mmalụ befa. If you enjoyed insights I share, check my book. You're going to find my book inside. My book is Igommo 101. Yeah, check it out. By Alice Pablo. Everywhere you get books. Please leave a kind review and share it. Have your eyes on. And if you encounter any difficulties while ordering it or through the process, kindly let me know. So at the moment I only have digital publication and paperback through Amazon, right? But yeah, I know I'm going to look into the other ones as soon as I can. So if you have a plug for it, let me know. Cheers.